Ọdịba ndị be anyị ekelela m ọ bụ Igbo ka ị na-ege n'ụlọ mgbasa ozi kara aka na asụsụ isiokwu anyị nke taata na-agbado ụkwụ ka ụbọchị si dị. Ije n'obodo dị iche iche n'ime obodo dị iche iche maka na obodo mepere emepe na obodo ime obodo, otu ụmụaka ndị ntorobịa jiziri anwụrụ ike nakwa ụmụ ihe asịrị eruzina dezikọ na akawanye na akalịsị. Ụfọdụ ada atụzi egwu ma ọlị, ọkachasị ụmụaka. Ọkwa ya mere na ọchị obodo Imo etigo mkpu wee dọọ ndị mmadụ aka na ntị, ọkachasị ụmụ ntorobịa dọọ ha aka na ntị sị ha onye ọbụla zere mkpụrụ mmiri, maka na ịbịala anyị fụ ka ụfọdụ ụmụaka ndị ntorobịa ji akpazi agwa ugbu a. Ọ na-apụzikwa ihe ọzọ, alụ dị iche iche na-eme, ọgbaghara dị iche iche na-adịgasị. Ụfọdụ ndị ntorobịa bụ obere ihe ha na-ewe iwe kwazi ka ndị ntorobịa ụfọdụ ji ekopụgasị n'obodo dị iche iche n'ime obodo. Ọ na-afịa alụ. Ụfọdụ n'ime ha ka ị ga-abịa ịgwa ha jiri nwa jee mụọ ọrụ, ọ na-ahụzi odibo ka nna ukwu ka ha na-ahụzi. Efu na ike ọ bụrụ na ha soga ajọ otu na-eme gịnị, na-akụziri ha, na-amụta ka a ga-esi wee na-ese ihe osise, awụrụ ike, mkpụrụ mmiri. Ewe oge ọ nọgidere ọdaba na-ada, onye ọbụla na-ekwu ya, ndị obodo, ndị ọchịchị ime obodo na Igbo pụtagasịa. Oge ahụ fụ ebe ejidere ụmụaka wee na-ata ha afụfụ. Ajọ gịnị na-esa sị na ọ bụ maka mkpụrụ mmiri na ha na-agba mkpụrụ mmiri ndị nke a pụtara na-ada, mana ọ dị ka ọ benatabeghị. Anyị wee na-asị ihe na-akpatagasị ya nakwa ka a ga-esi wee memina ya, ọkachasị ugbu a anọ n'oge mmemme dị iche iche. Eweka ọnwa a na-abịa ọbịa otu a, onye ọbụla na-eji ike, a na-achọ ihe oriri, mmemme a na-adị, ụfọdụ a na-eji ike na-eji ụzọ dị iche iche achọ ihe ha na-ewetabeghị kemgbe mbido afọ. Ụfọdụ ọbụrụ ugbu a ka ha ga-eji wee wetagasịa ya. Ụfọdụ chegide ha esobe ajọ otu. Isiokwu anyị gbara ụkwụ n'ihe gbasara otu ụfọdụ ndị ntorobịa ji abanyezi n'ihe osisi, nke mere na onye isi ọchịchị obodo Imo bụ Hope Uzodimma sịrị dọọkwa ndị ntorobịa aka n'obi na ntị, dọsịa ha ntị nke sị ha zere mkpụrụ mmiri, zere ihe osisi. N'ebe ahụ ibi n'ogbe gị n'ime ime obodo, kedu ka ezifu ya? Ụfọdụ obodo na ndị ntorobịa ahụ ịbịa n'ebe a na-eme mmemme, ịfụgasị ha n'ebe ha nọgosara kenwe onwe ha, nọrọ n'ọgbọ ada atụzi egwu ma nne ha ma nne ha ma ndị okenye nọ ebe a, nọrọ ebe a na-ese ihe, na-aghọta alụ a na-akpa. Ụdị ndị ahụ bụ ndị anọgide ha afọ ọzọ ego a ga-eji zụta ihe ha na-ese, ihe efube, ite ofe efube n'ime obodo. Ọ bụrụ na ha fụrụ ite ofe, achọba onye a ga-ama aka n'akpa. Ọ bụrụ na afụrụ ya ga-ama akpa n'akpa, ụfọdụ eje gbube nkụ, isi elebe n'elu nkwụ ya. Ụmụ ihe dịgasị iche iche, alụ dị iche iche ọ na-ebute karịrị akarị. Anyị wee na-asị kedụzie ọrụ nne na nna, ndị neighborhood watch, eze obodo, ndị town union, kedu ka a ga-esi wee memine ihe a? Maka na ị na-anya fụ na
nsogbu a na-enwetagasị ụdị ọgba aghara ụdị ihe a na-anaghị anụzi ka a na-anụ maka gịnị? Maka ihe gbasara mkpụrụ mmiri nakwa anwụrụ ike. Ije n'ahịa ụfọdụ ịfụ na ụmụ obere ụmụaka ahapụgo obi nne na nna ha gbapụ bizile bi n'ime ahịa dị iche iche, alụ dị iche iche wee nọ n'ebe ahụ na-eme. Ma obere ụmụaka nwoke ma nke nwaanyị, ndị ntakịrị, nwata na-erubeghị afọ 12 afọ 10, ife ebe ọ nọ n'ahịa nọ n'ebe dịgasị iche iche, gịnị ka ọ na-eme? O sobugo ajọ otu, sebe mkpụrụ ihe, sebe mmiri, sebe nke ọzọ. A na-agwa ya okwu, si ya na ntị nke a pụọ, si na ntị nke ọzọ banye. Tupu ị mara ihe na-eme, ha eje na-echebiziri ndị mmadụ ọlụ ha, ife ha kwesịrị ịga na-alụ ada alụzi ya. Anyị wee na-asị ọ dị mma ka ụdị ha dị otu a chi ede n'ime ime obodo na-ene obodo gwa ọ dị mma. Gịnị mere na ndị nne na nna, maka na ekwusiekwa esi n'ụlọ wee mara mma pụọ n'ama, maka na onye ọbụla jọrọ njọ n'ilo ọkwa na be o sikwa na be ya jọkwa njọ. Ọ bụrụ sọ n'ụlọ ka a na-esi n'ụlọ mara mma, ka a na-esikwa n'ụlọ jọrọ njọ. Mana ka a ga-egbochi isi n'ụlọ wee jọrọ njọ a, ka anyị ji kwesị ibido n'ụlọ gbochibe njọ site n'otu nne na nna kwesịrị iji na-azụ ụmụaka ha. Maka na nne na nna na-ebe anya bido n'oge mara ụdị otu ụmụaka ha na-abanye, mara ụdị ụlọ akwụkwọ atịeli ha na ya, mara ihe na-eme ebe a, mara ụdị enyi ụmụ ha na-eso, ọ ga-esonyere aka. Ọ bụrụ na obodo onye fụ ka nwa na-ejeghị ije, ndị okenye ejikọ ọnụ gwa ha nne na nna ya, nne na nna mụrụ nwa, ejikọ aka bido n'oge chụba ewu ojii oge chi na-ejibe, maka na ojii ọ na-afịa alụ ọtụtụ. Ugbu a ọ fịago ụfọdụ alụ. Ugbu a ụfọdụ nne na nna ebidoziri n'oge ha bidoro ịgwaba ụmụ ha okwu, tọba ha aka na ntị, zụba ha ọfụma. Ugbu a ha aka na ọ na-afịa alụ, maka na ihe ka aka ọ na-afịa alụ ịgọnata, ịgọsie ya ike, ọ gbajiri, o mere oge ahụ, o mere onye na-achọ ka ịgọnata ahụ. Ya mere ọ ji dị mkpa na ndị nne na nna na ndị obodo ekwesịrị inebe ihe anya. Ọ bụrụ oge niile a na-asị ihe ndị ọchịchị ga-eme, ihe ndị ọchịchị ga-eme, onye ọbụla na-atakịrị dozibe be ya. Maka na ihe na-eme ugbu a mere na n'ahịa ebe nke ọzọ, ije n'ebe nke ọzọ, akụkọ alụ karịzịrị ka a ga-esi wee gbochilata ya. Ka anyị na-ekwu, anyị wee na-asị na ọ bụrụ na ndị nne na nna mee ihe ha kwesịrị ime n'oge, na ihe a niile kwesịrị ibenata tupu ataba ndị ọchịchị ụta, ka anyị si n'ụlọ wee mara na ga-esi gbochibe ya. Ụfọdụ bụ nne na nna ugbu a, maka ka ihe si dị n'obodo, nne ga-achọ ụtụtụ pụọ n'ụtụtụ, nne esi n'aka nri chọrọ nke ya na-aga ka o wee dị mma, nna esi aka ekpe chọrọ nke ka o wee dị mma. Anọzi n'ebe a na-achọ ya, hapụzie ụmụaka ejiri aka ha n'ọzọ, nke mgbanisie ike ọ chọọ ofu onye kwụba ụgwọ ka ọ zụbara ya nwa. Oge ụfọdụ ndị ahụ gbanisie ike, ọ bụrụ na ha ekwere, ọ bụrụ na ha megide o kwere, agwagide nwa okwu nwa ekwere, eme gịnị? Ezube ike, ihe onye afụzila ewelu. Maka na ụfọdụ ndị a na-asị zụba nwa, ha zụbazie nwa jiri aka ekwesịrị iji zụ nwa n'ụzọ ziri ezi, na-agwasị nwa okwu, ma abara nwa mba. Nne na nna ụfọdụ agbabara ndị onye a kpọtara ka o mee zụọrụ ya nwa, ọ gbabara ya mgbasị ya na ọ na ụdị na nwa ya da-achọ ka a na-agwa ya okwu ike. Nke ahụ ebido nsogbu. Ụdị ihe ahụ ebido nsogbu. Ọ bụrụ eziokwu na ụfọdụ ndị na-azụ ụmụaka nwekwara alụ nke ha,
na ọ bụ otu ha kwesịrị ịzụ nwa ka a na-azụ ya, mana ebe ị hapụziere ọrụ niile kwesịrị ka ị lụọ, hapụrụ ya mmadụ ọzọ, ọ ga-eji n'otu o si masị ya wee na-alụ ya, mere na ọ na-aka mma nke bụ eziokwu ịchọ ka ihe dị o kwesịrị ịdị, jiri aka gị mee ya ka ọ dị ka o kwesịrị ịdị, mana ị hapụrụ ya mmadụ ya ahụ ejiri uche ya mee ya otu a, o luo ebe a ya atakwana ya ụta. anyị sị na nne nna n'oge erugo, oge onye ọbụla ga-anata wee jiri aka jikọ aka ọnụ ka azụba ụmụaka ka e wee ike benata ihe mkpụrụ mmiri a na ihe ọgwụ ike ụlọ ike jupụtara ebe niile. Ihe anyị ji ekwu ya bụ na oge ugbu a ndị mmadụ ga-esi obodo dị iche iche wee batasịa, ije n'ahịa dị iche iche, oge ndị mkpụrụ mmiri ji aba na oge nke ha eluo na ịma aka na akpa, maka na onye ji ahịa ya ama anọgide nje maba mmadụ aka na akpa bụrụ ihe na-abụghị nke ya. Ọ bụ maka na o sogbugo ajọ otu, ọ bụrụ na ya wa anaghị eme, o soro onye na-eme. Ụmụaka adị akụziziri ha ụzọ si ha na aka aja aja na-ebute mmanụ, na ọ bụrụ na iwechara isi akwụkwọ nke na-abụghịkwa eziokwu, maka na ewere onye na-enwe eziokwu na onye nwetu obi o ji nwayọọ mụta. Mana ọ bụrụ na ihe gbasara ije edemede na ọ bụ ịmụ ije akwụkwọ na ọfachara arụ, ndị na-ebido n'oge chọba ọrụ aka ọ ga-amụ. Onye nwa ahụ eje nwa gị mụọ ọrụ aka, ịgụ akwụkwọ anaghị agụ, mana ọrụ aka ka ọ ga-ejijisie ike wee na-enyere onwe ya aka na-akpata ihe ọ na-eri. Maka ajọ otu na ịwa bụ ndị nne na nna na-ewezi ndidi n'ọlụ, wepụta oge were oge kpọrọ ihe n'ebe gbasara ịzụ ụmụaka, ka ụfọdụ n'ime ha ji kụzi apagidego nwa ha apa wee paba ha na ajọ otu, wee paba ha n'ebe ha na-esezi ajọ ihe, na-ese mkpụrụ mmiri, na-ese ihe dị iche iche. onye na-ese anya nwa agbahaziri ya uru, ọ baghara obodo uru. Ịkwụsie ike akpọba ndị ọchịchị obodo, o werekwa ihe ọchịchị mere na nke a, maka na ịzụ nwa gị ọfụma. Anyị bụ ndị okenye bido kụzibe, bikwe n'ụwa, bidokwa n'ndụ ndị ụmụaka ga na-elemiri anya, obodo anyị ga-adị mma. Ndị agwere ndị na-alụ ọrụ ya na-emepụta ihe dị iche iche, ihe na-adịsịrị welele, mana na-ene anya ka o si dị ugbu a. Ọ bụrụ eziokwu na ndị ọchịchị were ka esi eme na emere obodo afịa arụ, mana iwetu obi ibidogo mara ka ị ga-esi wenata onwe gị, chịkọnata ezinụlọ gị. Ezinụlọ gị dị ma ha n'udo, gị na ezinụlọ gị na ụmụaka gị na-akpazi alụ ka unu ga-esi wee mara ka a ga-esi wee suo ajọ ụbọchị dị n'obodo. Mana ebe ọ na-aka njọ ọbụla ajọ ụbọchị dị, ube gị adịrọ n'udo, gị na ụmụ gị adịrọ n'udo, ịzụrụ ụmụ gị ọfụma. Ụfọdụ ka ụmụ ha sokwazi ihe nsogbu n'obodo, na-ebutekwa ihe isi ike n'obodo, maka gị ma n'aka na azụ ha. Ihe ọchịchị na-echekwa ọ bụ na-eme bụ na nwa gị jehie ije maka na-ewere iwu na-eju n'obodo, ndị ọchịchị kpara ya aka. Oge ahụ gịwa bụ nne apụta nwata ata onye, maka na onye dara iwu obodo a ga-ata ya afụ, ataba nwa gị afọ, ị gaghị na-anọ. Mana ụfọdụ na nwa emegidego ha, agbalịgidego gbasie megide, ewezi ka esi gide nwa ha na-ajụ ya osisi kpụrụ jebe ya agbago mbọ. Kedu oge ibidoro gbaba mbọ dị mbọ ahụ? Kedu oge ibidoro gbaba mbọ? Ibidoro ka nwa gị kagoro aka esi na ịgbara mbọ, oge ahụ ụka dị na nwa na-akpa ya, kedu ka isi tọọ ya n'ụzọ dị mma? Na a na-agba akpọrọ ji akwụkwọ jee n'ebe nke ọzọ na nwere kedu oge ibidoro mana na nwa gị adịghị ejizi akwụkwọ? Kedu oge ibidoro mara na ihe anyị ekuziri ya na-abazi ya n'isi? Ihe dị na gboo mma bụ na
ọ bụrụ na nwoke na-abụọ o jee chọba nke ọ na-eri na nwaanyị na-anọ wenata n'oge wee nekọta ụmụaka eweziri nke fịabalị ya arụ nna na-abata na-agwa nna emezi ka nna nwata chọbụla ịkụpụ nataba mara na ezinụlọ ya dị n'otu. Biko ugbu a bụ oge mkpachara ya afọ na-akụ kwarapụ ọ na-abịa oluo n'oge a ihe dị iche iche a na-eme. Ọ bụrụ na ụmụaka chọpụtara n'obodo dị iche iche ugbu a nọ n'afịa dị iche iche nọ na ụfọdụ na-ehi n'afịa ụfọdụ na-ehi n'ebe dị iche iche ebe ọ dịgoro otu a biko ị na-eje kpachara anya gị ngwa gee ntị gị wakopụgoro bụ nwata a na-agwa okwu sị gị na taba eju isi na-ewelọ ịgbara mkpụrụ mmiri nke a tinye onye nke ekwu okwu etu ofu onye okenye aka sị na na-eme o wee iko ya ahụ eme ọ nafelu gịwa mee gaghị anafe maka na oke soro ngwere ma mmiri ọkọcha ngwere gbacha nke oke ọ ga-agbachakwa n'otu a ọ ga-amị n'anya n'ahụ ihe ngwere ahịa tupu ngwere ama mmiri ọ maka akpụkpọ ahụ ya dị na mmiri adaba ya n'ime maka na ya nwere akpụkpọ siri ike mana ọ dịghị n'otu a na nke oke mere ekwuna na mmadụ na-eme wee jemebe isi na maka na onye a mere na ị ga-ejeme mba mara ka ike gịra ebe ijedebere tupu ime na mmadụ na-eme ma chọpụta ebe nke ka gị mma ị kwesịrị ịda na-eme ihe ọma ka mma eso na efu na onye a mere wee mee eso na ajọ otu nwa isoro ajọ otu aka ndị nche obodo aka ndị ogbe ọgwụ bụ ndị uwe ojii kpara gị ejide gị ejide ị ga-ata afụfụ ọ kaara gị mma na iji nwayọọ ugbu a wetanata obi chegharịa were otu afọ na-akụ kwarapụ si na alụ dị iche iche ahụ ị na-eme ihe osise a na-eme na-ata gị n'ọgwụ na-ata gị n'ịnụ ọgwụ n'ịkwụ ọkpọ n'ime ajọ ihe na ị gaghịzi eme ya na ị chọrọ ime oge taa bụ gboo ichegharịa taa bido chọọ ihe ị ga na-eme ọ bụrụ nka na ọrụ chọgodo ihe ahụ ị ma na-eme ga na-enye gị ezigbo ego ime ya amana ya n'afọ ọzọ ị ga-afụ ka ndụ gị ga-esi gbanwee dị mma ịfụzie ndị ga-enyere gị aka ịnọziri agbọghọ ị na-aga ị na-eyo ihe mara aka akpa ọ na-abịa ndị uwe ojii ọ na-achụ gị na ihe ndị ọzọ ime obodo adịkwa n'udo gị wa nọrọ n'udo ọ bụrụkwa aka kpara gị ibobo ya ekwensu nọkwara onwe ya ọ bụrụkwa aka kpara gị ibobo ya nwaanyị na enwe ike ejekọrọ nne gị maọbụ nne na nna ebobo ya agadi nwaanyị ndị ụmụnna nọrọ onwe ha echefu na ọgị wa nọgidere wee were aka gị jee zụọ ihe osise sobe ndị ajọ otu wee dube ya gị aka kpara gị ụfọdụ uwe ike ijesịa ị gaghị anata ife jesịa ị gaghị anata isiokwu m gbadoro ụkwụ tata na ihe gbasara ka ndị ụfọdụ na ndị ụmụaka ji esizi ihe osise nke mere na ụfọdụ n'ime ha da-atụzi ego ọ dị mma ndị nche obodo biko ebe ọ dị ọrụ otu a ama iwu na-achị obodo unu yezi aka fụ na achịkọnatara ndị a maka na ama m oge ọ na-abụ asị na oge ọ na-abụ ndị na-ese ihe a na-ezozi ezo na-ese ya mana ọ na-ewute na ịpụtazie na ogbe dị iche iche ị na-afụ ka ụmụ ntorobịa bọrọ gịnị ka ha na-ese awụrụ ike isi ihe ha na-ese adịghị ekwuzikwado ụfọdụ ndị bi ndị agbata obi kuru ume asịsịa na-aba na-aga
ịwa awa gba ha okwu onye ahụ ekote okwu. Ndị nche obodo ama m na-enwe oge ọ na-anọ n'ọnụ ịfụ ka ndị nche obodo, ọ bụrụ oge a na-eje akọwara ndị nche obodo, oge gboo a na-enwe ndị dịka CID, enwere ihe a na-akpọ CID oge ahụ a na-abụ a na-eyere onwe ike onye tinye onye ahụ na-emesonasi abịa nọrọ ebe a o wee ghọtacha ha chọkọta ha n'ụkwụ, o soro ha sosia tupu ị na-ama ihe na-eme abịa na-anwụchi ndị ahụ ebe niile a na-ese ụdị ihe dị otu a. Ama m na ọ ka na-emezikwa, mere na ụmụaka na-aka obi anọrọ na-esi ihe osisi. Ihe a na-azọkwa na ga-esi n'ọkwa maka ndụ gị, akpa n'alụ maka ndụ gị, eri n'ihe ga-emebi gị, ga-agbawa gị isi, ga-emebi gị ahụ, ga-ebutere gị nrịanrịa. Ihe a niile maka ndụ gị, mana ikpuchiri isi na ewerọde were ihe na-eme a wee na-ayọ ndị nche orugokwa n'oge unu ga-eje bido ọrụ ahụ. Obere ka esi emebi ya na gboo, sisibi imi na ala na-ewe ibe ha gị, maka na ọgwụ ndị a na-ebute ajọ ihe. Ebe akụ ụfọdụ n'ime ha na-akpa nkata maka ajọ ihe a na-eme, ori, ntọrị na ihe dị iche iche. Oge ahụ ndị uwe ojii na-agbapụta, ha wakpo ndị ahụ ozugbo ozugbo n'ogbe. Ndị ahụ ha na-esezi ya, ha na-ene anya n'azụ, ha na-esezi ya, na-achakasị, na-ama na ihe ha na-eme kwa alụ ka ọ bụ iwu anabata, iwu obodo anabata ya. Ya bụ oke dị ọrụ onye ọbụla ịnọrọ n'agbata obi fego ihe a na-eme, biko jegwa ndị ọ dị n'aka, maka na oge ọ ga-ebido, o nwere ike ndị a chọọ ibido alụ ahụ ebido n'ebe ahụ unu nọ, ha ebido ha nwere ike inye ndị otu ha ozi ụka. Ụfọdụ n'ime ha si n'ebe a bịa gbaba alụ dị iche iche n'ogbe. Mana ịnọ n'obodo, ị bụrụ onye nwụ na nọrọ n'ụlọ gị na-eme ụdị ihe dị otu a, jekwa kpọọ ndị uwe ojii, kwakpọ ndị iwu obodo ndị ọ dị n'aka ka a bido n'oge chụba ewu ojii oge chika na-ejibe ka a wee chụpụsịa ha. Ma gị nwa na-esi ihe a na-egwa gị bụ maka ndụ gị. Ọ bụla alụ niile esi ihe osisi, niile esi mkpụrụ mmiri, niile esi awụrụ ike, kwụsị ya, bido tata kwụsị ya, gbanwee, chebe ezigbo echiche, chọba ihe ị ga-alụ ka ị wee nwee ike. Ọkwa ịfụ na mmadụ lụọ ọrụ, mụta ọrụ, tọmri na-azụ afọ, iwere ka isi weta uru n'obere uru nke ọ ka eju afọ, weta uru na nke ihe ịma alụ na onye were ọrụ aka lụ uru na-emeghị mpụ ju afọ. Oge ahụ itinye ya n'ihe ọ na-agasịrị gị, were obi mara ka ị ga-esi wee jiri ya metụ ihe dị mma. Ọ bụ ya bụ ndụ ọma. Nwere onye ga-asị gị ihe ọbụla ga-adị mma, ị ga-agbara ya okpofu, ị ga-ewerịrị ka ị ga-esi wee lụọ ọrụ. Ịlụ ọrụ, Chukwu agọzie gị. Ka obodo anyị dị maka anyị na-ekwu, ka anyị jiri aka zụkọ ụmụaka, ka mkpụrụ mmiri benata na be anyị, ka awụrụ ike benata n'ala Igbo, maka na ọ na-ede. Ama m na ị ga-afụ nene egbe gị, nene ebe ibi, ị ga-afụ ụdị ihe dị otu a. Biko, ọ bụrụ na ị bụ onye ukwu, onye nna nọrọ n'ihu ụmụaka na-eme ụdị ihe dị otu a, biko kwụsị ya, maka na o megidekwara iwu. Enwe ihe ị ga na-eme n'ebe ụmụaka na-erubeghị okenye na-eme, gịwa na onwe gị alụ ka ị na-eme. Ịchọ ime alụ nke gị na ịchọrọ ime n'ọrụ sọ gị, ma ọ bụ nọ n'ebe ndị okenye anọ n'iru ụmụaka ma alụ, maka ka ha ghara ịmụta ya ọsịsọ wee soro gị mee. Enwe ihe ị ga na-eri ụmụaka na-ekwesịghị ịda na-eri, anọ n'iru ha na-eri ya. Kụziere ụmụaka ụzọ dị mma, maka na ịgwa gị onwe gị nke bụ eziokwu, ị mara na nke ahụ ị nọ na ya, na ị na-aga onwe gị aka, a na-eti ego n'isi. Ngwere si na ya ata ego n'isi na okpu mme, ọfọzọ ewepụta ya.
iti ego isi wee na-akazi gị arụ iwepụ. Ejezina kudo jiri ya kụziere ụmụaka na ọ dịghị mma. Ejina maka nke a, maka ndị na-ebego na-eko. Ụfọdụ anọrọ na ebe a na-eme mmemme, ndị ọzọ na-eme ọnọrọ ebe a pake ya ọkụ, ịkụsie ike ọsị ga-ewere ọ dịrọ mma. Ebe ị togoro bụrụ okenye wee mara na ọ dị gị mma, na ejizina ihe bụ emezi ka ị na-eri nke gị ka ị na-emebiri ebe ndị ọzọ. Jezie n'ebe ị na-ekwesị, ebe ka onye na-eri ihe ọrịa ghara iso weta awọm dị na awọm n'ihe ị na-eri. Wee na-asị okenye niile, bikonu unu anọzina n'ebe ndị ụmụaka nọ na-esi awụlụ ike maọbụ mkpụrụ mmiri, maka na ọ na-ebute ụfọdụ isi nke gị wee ike ibu ya, isi ụmụaka wee ike ha see ya, ihe ọzọ abaa ha n'ime, ebutebe ọgba aghara dị iche iche. Maka na ọ bụrụ ike were ike ome onye ọka obi mee ihe alụ n'obodo. Ọ bụrụ na enwe ndị na-eme ya n'ogbe gị, chọọ ụzọ m ga-eje gwa ndị nche obodo ka ha lụọ ọrụ ha. Ihe anyị chọrọ ka be anyị dị sirili welele. Ọ na-ede n'obodo dị iche iche n'ala Igbo. Ije n'ebe a na-eme mmemme, ije n'ime ime obodo ugbu a, ụfọdụ adọgoro n'ime ime obodo, nọrọ n'akụkụ mmiri dị iche iche, nọrọ n'ọfịa dị iche iche, bekọnata ya ịfụ ma ha pịere ebe ahụ wee na-ese. Ụfọdụ ụgbọ ụlọ, ụfọdụ esegide gị achụọ nne na nna ha n'ụlọ, nne na nna gbapụ hapụrụ ụlọ, ọsọkpọtaza ndị nke ha nọrọ n'ụlọ na-ese na-akpa chana eji chana. Oge o rubeziri ọfụbeziri ihe ọgbọ ya, jere gụọ akwụkwọ maọbụ mụọ ọrụ, Chukwu gọzibezie ya, pụtaba ọfụba ya ụfụ, ewezia ka o si kọọ ya, ego mkpụrụ mmiri ji kọọ ya, ọyọzie ya ahụ bụ ọgbọ ya ahụ tara afụfụ mụọ ọrụ maọbụ jee akwụkwọ na-ebi ndụ ya. Onye asịzie na amaghị ya, ụfọdụ echebe ya ha ji echiche. Ọkwa ihe a bụta ihe na-ebute alụ anyị ji si ka egbochie ihe a n'oge. Mụọ nwa, ịmụọ nwa bido n'oge, kụzibere ha ụzọ dị mma, kụzibere ha ụzọ dị maka ha sobe ndị dị mma na ndị enyi dị mma ka ghara ịba ha ji otu. Abụ m Chizi Ani, ndị Igbo ka ị na-ege. Ị nwere ike ije na Facebook ugbu a na Chizi Ani na Facebook ka izitere m ozi wee tinye uche nke gị na nke anyị na-ekwu tata nwa, ma ọ bụ ijebe na Kpakpando African TV na YouTube, ije ebe ahụ izite ozi gị, ma ọ bụ ịchọ itikwa ọnụ n'okwu, ị nwere ike ịkpọ na 09097711009 ma ọ bụ 09023111009. Biko gwa m ekene gị, ọ ga-adịrịrị gị na mma. Ndị dị iche akpọ ife daalụ rinne isogbanụ daalụ. Ihe na-ewute bụ na ha ga-anọ ebe ahụ, ndị okenye anọkwara ebe a na-ekiri ha, ndị nche anọrọ ebe a na-ekiri ha.
Oh. Mm. Ọ dị. Daalụ. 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 Nke bụ eziokwu bụ iji ewere ka obodo si jide ihe nwanne m akwụrụ ejikwa n'aka gị ka ikpe ewe ndị ekele ọrụ eke ewere ndị nche obodo ndị nche na obodo jide ha ọ na-eweli ya hazie ndị na-alụ ọrụ ekele ọrụ n'aka ndị nche obodo maka mmadụ iji aka ya keta ọchụ ewere ka iwu obodo si dị ewere ndị ejidere sikpụrụ ha jee ihe ndị ọrụ dị n'aka ọ bụ ihe ha ịhapụ unu ga-esosi ya ike mara na ekpere ha ikpe afa gị ka ị mere agwa anyị dị mma ezigbo mmadụ ndị ebe ishi akpọ nwanne m mmadụ ka ị mere ọkwa anyị nọ deyo ma a ga-ha na-ekwu ka anyị wee wee ịma ihe gbara ha n'ime ka a na-ejiri ekwu okwu mmụọ daalụ oye nwoke ya ogbu ọja nọ ya ogbu ọja ọ nọ daalụ nsogbu adị daalụ ha niile nọ daalụ ya kọ n'ọnụ ka anyị na-ekwu maka ihe gbasara ndị na-aṅụ mkpụrụ mmiri nsogbu ọ na-ebido kachasị ụmụaka ka ha si emezi ya enwe ozi oge mbụ ka a na-ewepụta na-akwụ ha na-ekwu esi na-agwa ha awọm dị na ụdị ihe ha na-esi mana ọ dịzị ka ọ ga-ada mba mere na ije na mmemme dị iche iche efe ebe ndị ntorobịa ma ebe a na-eme nzukọ ndị ntorobịa aha ọnwa ha nọrọ n'okpuru ofe ebe na-ese ihe a na-ekwada aba ntị gba m afọ gị na-eme isi abụọ daalụ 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 ọ ya ka anyị jisi ka anyị bido n'oge gwaba ụmụaka oge ha na-aka mgbe gwaba ha ụdị ndụ ha kwesịrị ịga na-ebi oge mbụ bụ ewere ka ajọ nwa si aga n'obodo nne na nna bata ha adụọ nwa ya nekwa na udo edo otu a nekwa na udo edo otu a esokwa na udo edo otu a metụ onye dị mma ya ha na-ekwu ọ bụ na Igbo na-eme ha amamihe ndị iche ka esi mee ka nwa gị metụ onye dị mma eyi ụfọdụ ndị nna na onwe ha sokwazi na-eme maka na ụfọdụ ndị nna na onwe ha na-esekwazi ụfọdụ ndị nna ga-apụta agbata ha ọmalụfụ akpa pụta n'ilo gbara ọkpụkpe n'ive a ị na-ekwu o nwere ike ọ bụrụ nwa ya ka ọ na-asị ya jisụta ya ihe ahụ
ụfọdụ na-ezi nwa ha ka nwa ha je zụtara ha, ụfọdụ ezụta nwa ha ka ewetara ha mkpa ọkụ, wetara ha ihe niile gbakwado olufa. Chefuo na nne-ewu na-ata agba, nwa ya na-ene ya anya n'ọnụ. Ọ dịghịkwa mma. Afa gị? Chifu afọ ya gaziere gị. Hey. Mana egwukwa ndị isi nọ n'ogbe ahụ kwesịrị ije gwa ndị iwu na ụdị ihe omume adịghị mma, ejekwara gwa ndị nche obodo. Anyị agaghị ekwe ka obodo anyị yasa. Ọ ya mere anyị ji ekwu ihe, obodo anyị agaghị ayasa. A ga-ejikọ aka, onye ọbụla oke na ọrụ dị ala onye ọbụla. Ọ ya ka anyị jikwuo ndị na-esi imi na anị maka arụ n'obodo n'afọ ihe a na-abụ otu anyị kwugoro ya ugbu a. Ama na ndị nche obodo na-ege, ha ga-ama ewe ndị kwesịrị ha na-esi imi na na-ama ụdị ihe dị otu a. Esi imi na amara ka a ga-eji jiri nwayọọ wee chọnata ndị a, wee wesoro ụzọ iwu obodo wee mee ya. Maka na ihe gbasara ụlọ ike, ihe gbasara mkpụrụ mmiri, ụbụrụ nri niile ka ị ga-apụta na-ele ewe afọ iwu dị n'obodo. Ndị nche obodo ga-atụnye uche na ya, wee chọọ ndị gbadata ya wee mara ka ndị mmadụ ghara ile afọ iwu n'ụzọ na obodo anyị. Afọ gị na ebe isi ka ị mere chiks. Daalụ. Ọ bụrụ ha niile na-esi ọ bụrụ mba nke ahụ abụrụ mba nke ahụ ị na-ekwu okwu kwuo ihe doro gị anya. Ewero ebe ụlọ nche abụrụ ebe a na-eme ụdị ihe dị otu a, ebe na-ebu ebubo ya na ebe a. Ihe m bidokwara wee na-ekwu bụ ka a ga-esi bido gbochie ya, ka a ga-esi wee bido gbochie ya. Mmadụ apụta ịfụrụ ebido taba n'ụtọ ugbu a na-atọ ụta, ichefuo na ndị nne na nna tupu mmadụ emebe na-ewe ebe onye ahụ. Ọ dị ka akpọrọ ụmụaka ji ụlọ akwụkwọ ụfọdụ, onye kụzigide gbagide ike ya, ewee kpara nwata mba, nwata lue nwanne ya, nne ya pụta na nna ya asị jebabakwara onye nkụzi mgba maka na abalụ nwa ya mba. Ya bụ na ọ bụ n'ụlọ ka a ga-esi wee bido ndozi bịa. Ọ bụrụ ịbịa sị na ndị uwe ojii mba, ọ bụrụ anyị kwụrụ na ihe anyị kwuchi mba bụrụ n'ọnụ kwa. Ihe anyị na-ekwu bụ ka a ga-esi wee gbochinata ihe ka eme ka ihe wee mee gịnị udo dị n'obodo anyị. 09097711009 maọbụ 09023111009.
Kekima. Ọ dị mma ebe ka isi akwa n'ata gị. Daniel. Ekwu abụrụ ịma ya ịchọ ikwu okwu doro gị anya ikwu okwu doro gị anya anyị agaghị agba ihe anyị nọ n'ebe a ekwu bụ nke na-eme ụfọdụ ị na-ege ị na-afụ ndị na-ele ya nwanne anyị nwoke kwuru okwu na-ewe ndị nọ na street na-ele ụdị ihe dị otu a ebe pụtasị ibosie ihe ndị ọzọ nọ ndị mba ka a na-eweta okwu otu a ka anyị gbaba ka a ga-esi wee mee ka okwu ahụ wee dị maka udo wee dị ka a ga-esi wee gbochi ihe ọ bụrụ ya ka taba ụta anyị wetara ya ka a taba ụta ma ọ bụ ebubo mba ihe wetara okwu bụ na ihe a na-eme kedu ka anyị ga-esi wee gbochi ya akwụkwọ na ndị nne na onye ọ na-agọrọ onwe ya mana na onye ọbụla na-eme ya wee ebe ezinụlọ osi wee bụrụ obodo osi gịnị ka ndị obodo ahụ megoro ewe iwu na-achị obodo si na iwu onye mewe ụdị ihe dị otu a nekwa ihe a ga-eme ewere ka o si gbajibe gị aka ị chọọ ndị ma maka ya na obodo ndị obodo ejikọ aka na nwa a na-afụrụ ya na ọ na-ama ụdị ihe dị otu a ha tinye ya aka mara ka a si wee mee ya si mee ya nwata ọzọ chọọ ime ya ọ mara na ndị obodo jidekwa ya ma ọ bụ nne na nna jidekwa ya na ụdị ihe ya mere nwata ka a ga-eme ya nwa ọ gbara ya ọsọ wee pụtazie kụzibezila ụmụaka ihe ị ga-eme ka ọ wee dịrị gị na mma ọ bụrụ ọrụ aka ka ị ga-amụ jee chọọ ọrụ aka wetuo obi gị na wee mụọ ya ka iritebe elele ọ bụrụ na akwụkwọ ka ị chọrọ ịgụ ka ị na-agụ akwụkwọ nke akwụkwọ ị na-agụkwa akwụkwọ ị na-amụ ọrụ aka maka na ugbu a ekwugidego okwu ndị na-ekwu na ọ bụrụzi certificate ọ bụrụzi sọsọ certificate ugbu a na ọ bụ certificate ka ị were asambodo kedu ihe ịma iji aka na ya n'ọha ya bụ biko ka okwu anyị gbarataba na anyị na onwe anyị were ebe anyị nwe na onwe na-eri mperi dịka nne dịka nna ụmụaka were ebe ha na-eri mperi dịka nne dịka nna mana ọ bụ na ihe ha mụtara n'aka ndị anyị nwabụ okenye kedu ihe ị ga-ekwu n'ogbe gị ihe gbasara osisi a na ka o si aga ka ụmụaka si eme ya kedu ka isi afụta ya n'ogbe nke gị na ihe a ga-eme kedu ihe bidoduru ya kedu ndị ekwesịrị ịtụta kedu ka a ga-esi kwụsị ya n'isi ịmara dịka isi kwuo oge gboo a na-eme ndị nne na nna fụ nwatakịrị ka ọ na-eme ihe ọjọọ abalị ya mba akụja ya si ya na ihe ọ na-eme ara dịkọrọ mma ọ apịa ya ụtarị ọ jide ya dị were nwatakịrị ahụ si ya n'aka ndị ga-enye ihe na-akpọ punishment doke n'obodo oyibo taa ya afụ kpọkịtazi ata ya afụ onye ọzọ chọrọ ime ọ mara na ihe onye ahụ mere na ọ jọrọ njọ ọtụ ụjọ kpọkịtazi ọ bụgoro ihe jizi ụmụaka mezie ihe dị otu a ndị nne na nna anaghị atụ ha ụjọ bikọs afụgo na agịzi ọ dịzie ka ọzi ma ị nwere ego enwezighị okwu nwere ọnụ anọghị ihe jọgburu onwe ya dịka isi kwuo n'ogbe m ịma ihe a na-ekwu ọ dịcha ịba ụwa ọkọtago enwere ihe niile dị iche iche ụmụazị nkịta na-eze ese ọkọtago ihe mmadụ ekwu na ndị na-eche nche obodo maọkwa ndị landlord mmadụ niile ka ọ dịrị itinye aka fụ na egbochiri ife a ọwụ sọsọ ofu onye ga-emenwuli ya ihe na-ekwuta ife onye mere ihe dị otu a ụmụ ndị ị ga-aga
kọsara sị lekwa afọ m onye anyị ọ na-eme ihe dị otu a ọ dị ndị ahụ zi dịka ndị nche ọ ndị sekuriti ha ọ dịzi ha nwa ijezi jide onye ahụ si lekwa ihe n'ụzọ iwu obodo debere ọgwatago so ọ wụrụ ihe a ga na-atụ ụjọ because ya pụrụ onye ahụ before you know it ọ wụziri nwata mebiri emebi oge ahụ ọkụtazi ọkụta ogbe niile ma nne ma onye ọbụla ihe ahụ ezuzi onye ọbụla ọ ka anyị ga-esi wee gbochie ya bụ na dịka isi kwuo na ebe ọ bụ na otu ahụ onye fụ ihe dị njọ nwata na-eme si chọọ ụzọ ndị obodo ndị iwu obodo ma ndị ahụ edebe ha lụọ ọlụfa ụfọdụ obodo na-arụkwa ọrụ ha lụsi ike nke bụ eziokwu ụfọdụ obodo ka a na ugbu a ụfọdụ ada arahụ ụlọ aba ụfọdụ obodo ịgwa gị eziokwu ịbịa n'obodo nke m ndị nche a na-agbani ụmụaka niile ịbịa n'ogbeke ugbu a ịfụ na ụmụaka niile na-eme oge edoto ha jidekwana ya eje na ndị uwe ojii ewere nke emere ha kpụpụta ya n'ohu obodo wee gbachaa ya ma ndị otu ya afụkwa na-ejidego ndo edoto a na-akpụjegbukwa ya n'ebe a na-akpụje ya ihe alụ a wee ike maka na ozugbo a na-akpọlite ya ndị okenye niile ga-akwado maka na obodo ụfọdụ bụ ewere ka nwata si eme alụ asị na ọ na-eme alụ afụkwa na ọ na-eme alụ ụfọdụ asị mba asị hapụ ya na ọ bụ mmadụ onye dị otu a na ọ bụ onye dị otu a onye ahụ anọziri ebe a na-emebi ndị ọzọ a na-eme otu ahụ ọ ga na-emebizi ihe ọjọọ na-amụba but once mmadụ mere ihe ọjọọ agbanyere ezinụlọ chipụta ọkwetara m egwu si ka ejide ya taa ya afụfụ dị na ya dịka uwe obodo si kwuo oho ka o nwere ike na-ebelata abịa na ihe gbasara ihe na-eme na be anyị ndị awụrụ ike na ihe ndị ọzọ ọrụ niile dị ala anyị mana ọ ka mma na anyị bido n'oge gbochibe ya ma ndị okenye na-ese ma gịwa bụ onye a sịrị rụọ ọrụ nche obodo ị nọrọ ebe a na-emegide iwu obodo chetakwa na ọ naghị adịgide ofu ụbọchị ndị obodo aka obi uje gị geta afụfụ ya ewekwa iwu dị n'obodo onye mara ihe na-ese okwu ya emenere ya ihe a chọrọ bụ ka adịba anyị dị mma ị na-ese ihe n'ebe okenye anọ na n'ebe ụmụaka na-ese ya megide iwu obodo ndị ọrụ nche dị n'aka biko unu sibe imi n'ala jenu chụpụba ndị ajọ mmadụ na ndị na-ele afịa iwu ewe afịa iwu ndị na-ele afịa ọbụla bụ afịa iwu unu jebe ọkachasị ugbu a ndị mmadụ na-anata na-abịa eme ụfọdụ oge esi obodo dị iche iche kpọrọ ndị be ha ndị enyi ha wee bịa n'obodo ọ bịazie n'obodo a ụdị ndị ọ ga-afọ ụdị ndị na-ese ihe ọ na-emebi afọ obodo maka na ụdị ndị a nwee ike onye ahụ ọ kpatara n'obodo ewere ka ego ihe a jikọna oje ya ọya ahụ ego ọbụla ọ fọrọ ya o nwere ike akpọba ajọ alụ ọkwa ya bụ ebe a na-akpọba ajọ alụ ka atọrọ mmadụ ma ọ bụ wakpube ụmụaka na ụmụ nwaanyị n'ike mebe ihe niile maka na awụrụ ike bụ ajọ ihe ha machiri ya ọ dị maka kedu ndụmọdụ ka ha na-apịachi ya maka na oge ndị eruo na oge otu Igbo na-ekwu ndị a na-eme mfe ha kwụsị ya na ọdịrị mma kwụsị ihe na-emebi ihe na-eme ka mmadụ nwere na-eti aka n'ihe ọjọọ ha ga-achọ aka ọrụ mmụọ were bara obodo uru ọ dị ma daalụrụ nne Ndubuisi Kalụ ọ ga-adịrị gị na mma dịrị ndị niile kpọrọ wee tinye ọnụ n'okwu mma biko onye mara ihe na-ese okwu ya mere ya ihe anyị na-ekwu bụ ka anyị ghara ịta afụfụ n'ọbụ ya n'ọbụ ya maọbụ ka anyị ghara ịta onye na-emeta ya afụfụ maka na oge ụfọdụ ebubo adịghị mma mmadụ ebu na ebubo ụgha ewere onye mere arụ n'obodo ewere ndị nche a kere ọrụ ekesi were kpọrọ ya jee n'ebe a ga-ata ekpekpe ya ikpe ziri ezi dịka o kwesịrị ndị obodo oke ndị niile ndị ichie ndị ọnụ na-elu n'okwu kwunenụ ka anyị megide awụrụ ike na mkpụrụ mmiri n'obodo ka onye ọbụla kwugide ya na ọ jọgburu udere si gbume nkakụ ekele m ndị niile kpọrọ na-asị jee wee m na Facebook abụ m Chizi Ani na Facebook maọbụ Solid Chizi Ani maọbụ Chizi Solid Ani na Facebook ijekwa na Kpakpando African TV na YouTube ị na-esonyere nke anyị na-eme n'ezite ozi gị mana ana m asị na ọ ga-adịrịrị anyị niile mma ị nwere ike ije na Solid FM na Facebook wee zita ozi gị ka ọ dịrị nwoke ma dịrị nwaanyị mma ọ ga-adịrị
anyị ma abụ m Chizzy Ani wee na-asị na ka ọ dị mbugharị ọnọdụ ugbu a ndị otu Igbo abata wee soro unu wee duzie unu wee gabazie n'oge nke ha udo dịrị anyị niile ka ọ dị